Onye nkuzi m ife m chọrọ ịbụ ma nto. Ụtọ nsọ dị possible na okpu isi okpu ga-ekwu isi okpu tụkarịa otu ọha na. Onye nkuzi jụrụ m ka m jụọ onye. Bịa ụtọ nsọ ịmụ ụma. Onye nkuzi awaịnụzi na m biko jụọ m ife m chọrọ ịbụ ma nto. Oke, gịnị ka ị chọrọ ịbụ ma ito isi okpu? Ife m chọrọ ịbụ ma nto bụ onye amị. Tụgodu onye nkuzi isi okpu ịbụ onye amị ga-abalụ Naijiria uru wee. Maka gịnị ụtọ nsị? Maka na isi okpu nwere isi ka bọmbụ dị dedili. Adị nshọ na isi okpu Rọshia enemy soldiers wit agadaga isi ya ma enemy soldiers ma amụrụ ka ha ntasa. Onye m ụtọ nsị chikwalụ m ya wọnị maka na ọ kpalite m ịmụ ya isi mma mmekwa ebele. Nekwa onye m na-ekwunyelu na asịsị TM warning. Ọnwụ ga-egbu nwa nkịta ọ ga-ekwekwana ya na isi nsị. Ọ dị egwu ọkwa isi ahụ ka eji ama ụtọ nsị. Ụtọ nsị tụgharịa ilu anyị tụrụ ugbu a na bekee. Onye nkuzi m ụma ọkwa isi okpu bụ ụzọ tụọ ilu esighị atụgharị anya na bekee nke ma ọ ga-adịzi iche. Isi gị ọha ka nke isi okpu ụtọ nsị. Mba Chukwu ekwekwana. Mezie ihe ngwa gị tụgharịa ilu anyị tụrụ ugbu a na bekee. Udodị ịtụgharịa isi ahụ ka eji ama ụtọ nsị na bekee ọ pụta from the smell of mess you will know the taste of shit. Ọzọkwa ịtụgharịa isi ahụ ka eji ama ụtọ nsị na bekee ọ pụta from the smell of mess you will know the taste of shit. Well done. Biko na ọhaneze elelizi nsi tracks egwu dị hot. Biko jee na all streaming platform ma iTunes ma Spotify ma Audiomack jeenu ka egwu m ka unu fụ na the miss dị Igbotik ka ọ dịzienụ. Welugo na mụ dị Igbotik, the miss dị Igbotik. Welugo na mụ na-egbuka beat, the miss na-egbuka beat. Ịgabe ekwe ha besita, dem noise the feel the heat. Ekwe akpọcha nụ pịa repeat, nwanne pịa repeat.